Wagendi Belukwarano, Ibasukatarano, Ugumba Panigarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, Ugumba Paniela. Juliana Lambago, Lesine Wanyana, Oyoyo Nem, Nenkem Jaba, Nemo. Mwa bo Sofia mwezi bo nwokori na asịga ife abụ Ugwumba. Juliana la ochora nwanyana Iru Ugo nwanyana onwanyi mere gini esinne Juliana n'ụkwọ gịkọ nwule jara buru ndela n'udo anyị ga-ezute ọzọ. Juliana la ochora nwanyana Iru Ugo nwanyana onwanyi mere gini esinne Juliana n'ụkwọ gịkọ nwule jara buru ndela n'udo anyị ga-ezute ọzọ. Ezinne Juliana. Otu ihe anyị jikọrọ na-agba mbọ n'azụ ụmụaka bụ ka anyị nwee ndị ga-ene anyị nka ma ọ bụrụ na ọ dị ka ọ ga-adị. Sonyere anyị dịka anyị na-egosipụta unu ihe nkiri a bụ ebe anyị nọ na-enebanye anya na ndụ Ezinne Juliana nwanyị nkwọ ọnụ nkwọ Mama Ezigbo Iru Ugo onye gbara 91 tupu ọ hapụ anyị wee na mmụọ. Mama anyị biri ezigbo ndụ n'ụwa. O wee nye ihe Mike Ejegha kụrụ n'egwu n'ụwa mgbede ka mma kama na nke abụghịzi na mgbede ka o bido na nke bidoro n'ehihie maka na ọ bụ eziokwu na ọ tara ahụhụ, ọ bụ eziokwu na ọ gabigara ọtụtụ ihe dị iche iche, mana nwaanyị a kunitere site n'ịgba mbọ site n'ikwenye na Chineke wee mechaa bụrụ onye a gọziri n'ụdị pụrụ iche. O siri n'ikpo ntụ wee banye n'ikpo akụ, mana ya bụ ikpo akụ emeghị ya ka o chefuo ụdị mmadụ ọ bụ, maka na abịa n'ihe gbasara inyere mmadụ aka, ịhụ mmadụ n'anya, ime ọgọ, onye agha na nwanne ya na ọtụtụ ihe dị iche iche bụ nke eji wee mara ezigbo mmadụ na ya bụ nwaanyị ọkọ ha akọ na bịa. Ya mere sonyere Ugwumba TV n'ụbọchị tata dịka anyị na-ewepụtara unu ndụ mama anyị, Mama Ezigbo. Mata na afọ mụrụ eze ama ọnọra. Ya mere ka anyị gosi unu ọtụtụ ihe dị iche iche kpatara anyị bụ ndị dị ndụ ga-eji ṅomie ndụ ya bụ mama anyị. Juliana la ochora nwanyana Iru Ugo nwanyana ọnụkwọ Polycarp eze oke nwa na ụmụ ihe mbọsị ọmụ bụ diọkpara ya nwa nwa izizi ọ mụrụ. Mrs. Caroline Anisi Obi sampụl ụmụ nwanyị Ezinne. Onye a na-ekwu maka ya bụ nne m. Abụ m Nwada Stella Okoye Lady Knight ni ọnụ nkwọ nwa ya nwaanyị nke so na ebuọ na nwaanyị. Mwa bụ Ebuka ọnụ nkwọ eze ndị Igbo na Benin Republic, Chairman CEO Seahorse Iru Limited. Abụ m last born mama Ezinne Iru Ugo. I'm the last born of the family. Afa Leonard Udeze agbata ọnụ nke ya mbọsị. Yes, my father told dear Nantuna Sicily na nnukwu nna. Juliana la ochora nwanyana Iru Ugo nwanyana onwanyi mere gini. Chukwu kere ya kesie ya ike tinye amamihe n'ime ya, na amamihe ya mere na jenyekwa jeruo mbọsị ọ nwụrụ onwe ihe ọ na-eme isi n'akọ n'uche ya mgbe ọ na-agba bụ ihe mere rie nri. Ọtụtụ ori akwashi ọkụ during the war, ma ụmụnne m enwe onye ri kwasha ọkụ because
ọ kpachapụrụ anya ihe a na-eri eri ọ na-agba ihe ọbụla a ga-eri ọ zụrụ ahịa nnu during the war akpara mgbe wee oge a gbara ọsọ agha anyị enwezi ụlọ na be anyị ka agha meziri anyị natazi agha ụlọ ha adakpọcha anyị ebiri be nke tọrọ my dad ụnụ adrọzi nwụhụ nọtizin ebiri be nke tọrọ my dad mechaa anyị si be nke tọrọ my dad gbadatazi closer to our place biri be Louis Udeze late Louis Udeze ezinne m nwaanyị ọma nwaanyị anaghị eri ihe sọsọ ya o ji ofu mkpụrụ ihe eme ọgụ ọ zụrụ ụmụ mgbenye ka ọ bụ agụba agụ ego ịmara na onye iro na-agụ ya n'ụzọ abụ n'ụzọ ọ bụrụ na afọ ha ya iji enweghị isi asịsị jee chọba Iru Ugo ọnụ nkwọ na ọ bụrụ na ọ nọ ha ebe a na ihe a na-ekwu enweghị isi nne m bụ ezigbo mmadụ o megidere omume ọma megide ihe with sense ruo na this age ọ nọ wee naba 91 years onwe ihe ọbụla na-agbagharị sense ya dị complete jelu ụbọchị ọnwụ Iru Ugo nne m adị ka anyị na-akpọ ya Iru bebi nne m a eso m n'ofu ọdịnobi na nwa onwe ọ dị ya n'obi mụ na ya bi gụsịa primary school gụsịa secondary school even at the level of primary school ka m gụsị primary 6 my eldest brother and our father si na m ga-anụ di ife a na-eme na 1982 or 81 so nne m a akwụkwọ na-atọ ya ụtọ dị ụtọ na o jero ọ sị na during the war na ya jeghali adult education war wee mezie o jedebezie o jere akwụkwọ mana sofi ihe ọ mụta onye ahụ o jete bụ na ọ na-ede afịa Juliana Ọnụnkwọ most of the things nọ n'ụlọ ebe a ịfụrụ afa na ya that time ọ hapụzie nke last year and last 2 years yanwa na-eji gote paint odee Juliana Ọnụnkwọ so my mother sị enweghị ihe ga-eme na mụ bụ mmadụ ofu adị ya nwa ya nwaanyị a nọ n'iru ya wee too wee pụta mmadụ asị na ọ dị kama nyela ọgọdọ ukwu ya na m ga-eje secondary school ọkwa mụ na ya agụ kọleji ọ ka o si akpa ya ya agụ kọleji afụrụ m n'anya mama m fụrụ m n'anya ezinne fụrụ m n'anya hinne ọ naghị eji m egwu o nwekwara nnukwute olileanya n'ebe m nọ o nwere nnukwute trust n'ebe m nọ mụ na ya ihe jikọrọ mụ na mama ebuka ihe jikọrọ mụ na mama ebuka ihe jikọrọ mụ na mama mere na etu mụ na ya dị mere na nke ọ nwụrụ ife a ebegidere m akwa ụmụnne m ndị nne ji mụ na ha ma ndị nwoke ma ndị nwaanyị ndị tọsịrị m abịakwazie na-emela m emela na-agụgụ m akwa n'agbanyeghị na ọ bụ mụ na ha ka ofu nne ji kama na onye ọbụla ma na the bond between mama na mụnwa ọ dị too strong. Mama ya bụ ọ bụrụ ntu ndị Igbo si asị na nwunye anyị kama na ịma na o nwere ebe nwaanyị na-eruo ọ dịka onwe nwoke aba na nsibụzire na-anụ ya nwaanyị bụ nnukwu nwaanyị n'agbanyeghị eji ya mana ọnwụ ya na-enye anyị nsogbu Ugwumba Ezinne Juliana na-agbakọ gịnị ka ị ga-eme ọchịọra nwaanyị alakwuru onye kere ya n'igwe Iru Ugo nwaanyị ana
ezigbo mmadụ alabago mama odozi obodo ezigbo mmadụ iru bebi ugegbe oyibo ezinne nwanyị alabago Juliana alabago ezinne nwanyị na oyoyo nne m nne nke m ji aba nne m mama akwụghịla bago nne m ọ naghị eme onye pụta ụwa bụrụ ọgaranya mana nne m siri ike n'ihe ọbụla o siri ike n'ọrụ ugbo o siri ike n'ịzụ ahịa o siri ike everything mmadụ nwere ike ime n'ụwa ka o wee bụrụ mmadụ ending of war moto anaghị agba mechin anaghị agba mana nne m oge a na-ekwusị kedu ka a ga-esi mee ka e wee nweta coins na nke Biafra na-ada erizi ya eri nne m wee sị na ihe a ga-eme bụ na anyị ga-akpa ute m buru ya jee Ọnịcha ka m jee leta coins ahụ anyị wee kpaa ute kpasi ute o wee bunye m ya mụ na ndị be anyị wee soro were ụkwụ 27 miles away from ihe mbọsịta Ọnịcha ewere ụkwụ wee jebe ndị tiri anyị n'elu anala anyị ahịa anyị n'elu anyị lee ya ozugbo lee nke saka ihe m ga-eme wute ego anọ m wee jee mata 8 cups of beans si ka m nwee ike iburu ya n'isi wee na atasị mana ihe nsta nne m tie ezigbo nwa na m anyị ejezi ihe ọzọ na-eji ya mee moi moi n'ụtụtụ wee mesịa moi moi ya buru ya jee obodo ume ọ na-akụ 9:30 to 10 o lecha na eburu nata coins agba pọkasị ego ahụ na-acha acha uju shifo owele ego aja Ọnịcha jego azụ oge ahụ ending of war be 1970-71 so je bu azụ nọta sizi ebe a anyị nwere ego nwerezi ego wee megide mụ onye nke abụọ ọgaranya taa last born zụwa ya igwe bụrụ mmadụ o nwere ada anọzi anọ onye ahụ ọ nọdebere nwere ife na ọbụ anyị bụ nwoke nọ ka anyị kpee elu anyị kpọọ ya ọgba anyị ife anyị eme tụta elu ọfụma o nwere akọrọ uche mana akọrọ uche bụ Chukwu na-enye ya mmadụ o nwegidere ya wee ru ụbọchị ọgwụ so anyị ji akọrọ uche ya eme ife bịa bụrụ somebody na-emere ndị mmadụ ọgụ abụrụkwa nke obere o n'agbanyeghị na ọ nọrọ n'ogbenye wee bụrụ ọgaranya mana o nwere onye ka ya ebe ọgọdọ ihe mbọsịta na o were ya wee ịmara mmadụ nwoke ahụ nwere enwe nke iri ya nwa nwoke a wee yie n'ime ndị mmadụ na-etunye mmadụ elu a na-ele azụ ọ na-ele azụ a na-akọ ugbo megidezie Chukwu ewere ọnọdụ nwa ya mechie ya ahịa niile asị na onwe azụ nke ọ ya azụ ya libezie eribe ayọrọ ya ezigbo ọyọ bifo okwere ọ sị na ya ahapụ ya nwa gị sịrị azụzụ na obere nwa gị sịrị azụzụ na gị hapụzie n'ihe adịgo ka iriwezi ama ebe ayọdebere wee kwere na-azụrụsizi ụmụ granọtụ a egeri oburu ya jee ebe a na-emeberi ala gis ọnọdụrụ onwe obere oge ndị mmadụ atachasịa ya beri emechi ọ nawa be oge ahụ ife m bụ na my mother ọ zụrụ afịa azụ and ọ zụtara ọnụ ya
ịghọta ọ zụrụ afịa azụ ama ya ama and she made money from that afịa azụ. Oge fada nwụrụ na 1986 ya nwa bụ onye made the burial single-handedly. At that age my mother kwụbara mpa ya efi anyị chakapechara mpe. Ezi nwanne m abụ eze ndị Igbo ha kwanụ ka onye mgbe ahụ. ịfụnanya dị n'etiti mụ na nne m, the relationship, the bond is so strong, all the so strong that na mama ha na o megidere m. Ọ dịzie ka n'ụwa na mụ na mama anyị ha nọkọta gbakee ọ dịka na ọnwụọ ihe kewawu mụ na mama. nche ihuche azụ cheta na n'ọkwa forever anya mmiri agba n'anya. Asị m mama na ọ bụrụ na ego ya eme na ọ ya adị ndụ, nya mara na ọ ya adị for over 150 years because I can go to any length to make sure that my mother lives. But ọnwụ amara eze, ọnwụ amara ọgaranya. Eji m ka nne m wee nọrọ m ọdụ eje bido na-eme Dominican citizenship for mama, ka m nwetara that citizenship, ka ndị chọọ na mgbe ọbụla ahụ ya chenjiri ka m ghara ije ịkpọrọ ya na-akwụgharị na embassy na nna achọ visa India ma visa Germany ma visa anywhere. Mana bụ onwe ha na ka o si daa ozugbo ka m fly out. Mana few months aji wee bido ife a, mama gave up the ghost. UGWUMBA Opurobios Igwe Jenga. Dịka ndị nke Kraịst a na-akpọ anyị ndị kwere ekwe. Dịka ndị kwere ekwe ọ na-abụ anyị kpesị ekpere etu a ekwu ha na n'aha Jizọs anyị ekwuo amen amen amen, ya bụ ka ọ dị etu ahụ. Mana ị mara na mgbe ụfọdụ na anyị na-adị na-ekwenyere na ekpere anyị na-amaghị isi n'ọdụ ya. Mgbe ụfọdụ ekpere etu a anyị ekwe amen, mana mgbe ụsụsụ ya pụtawaziri anyị emewe dịka Jizọs Kraịst si Chineke nna ka uche gị mee. Mgbe uche Chineke meweziri o wee sị ya nna kedu ihe iji hapụ naanị m n'ebe a. Mama nọ na-ekpe ekpere na-asị Chineke biko kama m ga-anọkwa na ndụ a wee waa pampas, kama m ga-anọkwa na ndụ a ana-amụ nsị na mamịrị taa ụmụ m afụfụ, kama m ga-anọkwa na ndụ a o ruo na uche m ama nzuzi oke dịka onye dị ndụ. Chineke nwere ndụ m tata. Ọ bụrụ na okpenye bụ ekpere ụmụaka gbara ya okirikiri asị ya amen, ya bụ ya dị etu a. O wee bụrụ na o rue n'omume Chineke wee rote ekpere ahụ ọ zara aza na kama nwaanyị a ga-anọ ndụ wee fusie anya na ọ ka mma na ọ nawara n'oge. Ụmụaka ewere nọrọ n'akụkụ na-aghọta ihe na-aganụ. Nwaanyị wee si n'isi eze wee gawara onwe ya. Mama sị na ya chọrọ ibi ndụ ruo 120 years, mana ọ sịkwa Chineke ọ bụ na nya ịka nka nke na ya anaghị na ya ma mmiri, Chineke ka ha nwụọ taa. Mama bigidoro ndụ, arụ ya sigidoro ike, ụbụrụ ya azụgidoro oke. Ọ n'ihi na anaghị m afụ sign na mama ya anwụ kịta ka m ji ya wee gaba, n'agbanyeghị na ọ dị na 90 years wee bido mebere ya process ebe ya akwụkwọ citizenship a. Maka na at 90 aka m chọrọ ka o bie mmụọ, aka m chọrọ ka mụ na ya bie mmụọ amụọ. Onwe ha ka nsi wee fụ ya na mama na ọ nabago, kama na
nkwa ahụ o kwere ọyị ahụ ọ yọrọ Chukwu na kama ọ ya adịgide wee dọọ nke ka anaghị esi na ya mamịrị ka ya nwụọ taa. Efilụ m n'ọnya ka Chukwu zara ya ekpere ya. Ọ sị na asị ji eku ya mmiri ka asa ahụ na-eje shekọp ede tiri ya mmiri na ihe na ọ wụcha pụta sinye ihe ka ya saa ọnụ enye ihe o nwere ebe pe rọba na-edebere ya o dere ya aka like this ọ na-asa ọnụ sachasị ya mmiri ka ya bụcha ọnụ enye mmiri ọsachacha ọnụ nọrụzie na detin sieto anọrọ bahụrụzi nwanne m nwaanyị nke nọ n'ụlọ wee sị ya mama isi nke ịbahụ nta na obi ya na-afụ ụfụ etu isi nọrọ kwe sacha na were mmiri ngacha ọnụ kunitezie ụbọchị nkịtị o jebezie were aka tinye n'obi were aka na-eseptazi the pen na-eseptazi ọ na-akpụ wee n'ezie anya n'ihu onye na mmadụ a na-azị. Ọ bụrụ na ahụ na-eme mama nke isi na ya aka ụdị ahụ ka ọnụ na ọgwụ ka ọ karị nọ wee nwụ mana mama jesiri akwa nwanne ya nwaanyị nwụrụ ebe akwara ebe 2 days before so nọsịa di agbasi egwu di ya tupu mama nwụọ. Chi ya kesiri ike na mbọsị izizi experience ya uche ya akọ na uche ya adị kpụmkpụ ọ bụghị nke na mmadụ na-ana nka asịsị hapụzie na ọ ghọtazi ihe a na-ekwu. 2 days anyị na-eji wee nọ meeting 2 days ihe niile ahụ o kwuru ka eji wee conclude dị okwu onwe dị nke shekiri eshek asị si ịghọtago ihe ahụ ọ na-ekwukwe anyị amagha n'ụna ka ọ na-akwado oge ahụ ọ na-ekwu dị okwu anyị amagha n'ụna na une eluena. Yes, ọ sị Chineke na ihe a na-agwa ya bụ na ama awabịa pampas mana ama nna ya nsị na mamịrị ma ama nhụ ya ahụ ma ya ga-eji aka ya na-ahụ onwe ya n'ụbọchị nke a meghara ya kpọrọ ya na ya chọka pịtọpịtọ. Ọnwụ ya bụ ọnwụ ndị nsọ, no stress nothing. Chukwu mere ife ọ yọrọ n'ekpere every time ọ sị God Chineke ife ga-eme ka ya nọ na ndụ a uche ya aghalụzi ịdị ya ma ọ bụ a na-ebu ya na nsị na mamịrị Chineke dada enye akpọrọ ya ya efekwana chi anyị ekwe anyị amahụ onwe that is onwe ebe m na ya jisi beri ya wee bata na bayi wee na-asị m ya eje shekọp nwanne echi wee si oke agbasa ụka 6 na m na-abịa ka mmadụ ka o si dezi ụka 6 ka a na-akwadozi ka nje ka m bata wee bịaba fonu m aring ya sị ka onye na-akpọ m n'ụzọ ụtụtụ n'anya ọ bụ lasbon anyị ọ sị m si aka ihe na-akpọzi m n'ụzọ ụtọ sị mụma ya ahapụgokwa eti na amadị m na eto ọ dị m si ya na aghọta m ihe na-ekwu ọ ma na obi anyị niile ji ya ana ya chọrọ na ọ ga-anwụ. Yes, so wee mee ya ka ọ bịa anyị n'inyo a na-ekwusi ife anwa ịma nghọta uche ga-ama nje anywhere na onye abụkwa na ụna ka ọ na-achọ ịna m because anyị enwebeghị experience otu mmadụ si anwụ na mgbe ya fada nwụrụ na anyị pelụnụ mpenụnụ so nke anụnwa ụbọchị discharge ya last admission, second to the last admission oje that last one discharge ya nsi ya nata here from hospital say ka arrange earlier room ya ihe ka na-eficha si amapụta na bed ka ndozie this place far before me yes
oge ezugokwanụ pụta kpọrọ m ya anything akpọrọ m ya anything ọ bụrụ na ị bụ onye ji akụ na ụba tata mana nne na nna gị esoghị egbochiri gị ka ị ghara inyere ndị mmadụ aka, nwanne mara na ị bụ onye ihe ọma kpọrọ, maka na ọtụtụ ndị nne na nna achụfuo na enyemaka karịa ịbịarụ n'ụmụaka ha ebe ha na-egbochi ha bụ ụmụaka ha inyere ndị ọzọ aka. Unwe ezuoke, onye emechi, akụ enwebe. Mama maara na okwu Igbo ndị a niile bụ eziokwu, maka na ọ bụrụ na ọ na-anya na etu ọ dị ya na-anya etu ọ dị tata, ọ mara na enweghị onye maara echi. Etu a ka o si meghepụ ụzọ onye ọbụla chọrọ enyemaka ya bịa nwere. Iwe mbụ na-ezutaghị mama mgbe ọ dị ndụ. Nne mo mama uduma kuala mama me uduma kuala arire bwana mwagio mama kuala anya miri juru manya o mama kuala kedi fega kono ndio imo uduma kuala kedi fega kono wame uduma kuala n'ebe ị nọ pụta, ebe ihe gasị na ịnwetara n'aka nne? Ihe nwetara n'aka nne m bụ amamife. Nne m bụ nwaanyị maara ife. Oge m ji wee nụọ di mụba nwa, nne m abịa kpọọ m nze ọsị m ọ bụ ọsọ m ya na-azụ nwa na m esokwenye ya nke ya na onwere ndị ọzọ ha na-azụ nwa na-eto eto ha na-azụ ndị nke so mkpọrọ mmadụ na-akpọnye n'ime ụmụaka m mkpọrọ ya kpọnye nwa ya nwoke lasbona ọ ya nwazụrụ ha na-eme ọfụma tata. Ọtụtụ ihe bụ ihe m mụtara n'ala nne m. Mama was a brave woman. Mama was a wise woman. Mama was a fighter of injustice. Mama was a philanthropist. Mama anaghị imegide mmadụ, ọ na-agba ọgụ onye a na-emegide emegide. Mama was a hustler. O nweghị any business Ezinne Iru Ugo na-etinye aka ya anaghị agara, ọ naghị ana azụ. Echetara m oge ọ gabigara ọnwa nke ọ gabigara oge papa anyị nwụrụ, mana o lose her hope. Mama, ana m agwa mama m si ya na ụdịrị uche o nwere, na ụdịrị retentive memory o nwere at her late age, na nna ya Chukwu ka o sokwa na ngọzi mma eso nweta n'ọbara nne m. Maka na ihe nji ekwu maka nne m bụ na mụ pere mpe mgbe nna m nwụrụ, na mana nne m na mụ na ya bigidere. Oge gboo a na-akpọ ogbenye, ọ na-ele azụ. I nwere ike ije ebe ka igole azụ, ọ bụrụ na ijiri ego ọ ga-ekechiri gị azụ ahụ nye ego. Ebe a ka anyị nọọmalụ n'owo n'ọgụ. My mother bụ onye ga-abụ gị na ya biri, ọ bụrụ na ị mara ife ị mụtara ife ọbụla n'aka ya, enwere ife ị ga-amụ, o nwere ebe ị ga-eje mụta datin, maka na ife ọbụla ị mere ọ ga na-akọrekt gị. Ọ dị very strong, ọ dị afụ eziokwu kpudo ya iru n'ala.
ife sibe ike sichasịa na n'okwu a na afrozi ka emere ya bụgodu na ojebe ụlọ ọgwụ ụmụ nwaanyị ụmụ abụ ga-asị na ama nkwu okwu a na ọ bụrụ na Iru ga-anọrị ya eji eziokwu wee mali ya and ọ da atụ mmadụ egwu and ọ bikos na onye na-ekwute eziokwu o jidegidela ụmụ nwaanyị ego lukwa nke ọnwụ mụ na nne m bigidoro ịfụnanya o nwere na m o si na be di ya oge m bịara gbagote goa na ebe a wee lụọ ụlọ ọ hapụ be di ya sokwa m nwa bụ obere nwa alụkwala anyị ụlọ n'ebe a o sokwa mụ na ya ebiri ebe a kemgbe 20 something years anyị ebiri ebe a otu ehihie abalị mụ na ya sọsọ na m emere travel natakwa mụ na ya mama m bụ onye ọbụla nwa ọbụla ya alaiki ka ọ bụrụ nne ya onye ọbụla ya alaiki ka ọ bụrụ nne o sikwuru ike ọgwụ aka onwe ha gbara na akwụ ya n'ihu ka ọ bụrụ ma ego ọ chọtakwara ya n'aka ya na level nke ya that time ọ chọtara ya my mother mgbe m ji wee mara ya anyị aganụrụ n'afịa welu kọbụ mejọta rice for one day a ga-ebu rice na bag a ga-ebu nri akpụ na bag. I would miss Mama so much. Amara m na otu ihe na-eme ọtụtụ n'ime anyị akwa ọ dịka m bụ na anyị nọ ndụ wee hụ etu nne na nna anyị si wee taa ahụhụ wee zụọ anyị emechazie ugbu anyị tonitere wee bụrụ mmadụ ọ bụrụ na ha anọghịzi ndụ wee rie akụ ụmụ ha kpatara ha wee ghọọ ọkụkọ. Mgbe m hụrụ ka ezi Igbo na ụmụnne nọ na-ebe na-akwa arịrị na-etu arịrị nsị ọ ga-abụ na e nwere ihe ha kwesịrị imere nwaanyị a ha na-emezu. Nwaanyị kara nka, nwaanyị zụchara ụmụ ya zụọ ya, nwaanyị ritere ihe n'aka ha, nwaanyị dịrị ndụ ọ ga-abụ ị na-agafe ọ dịghị ka ya bụrụ na onye a bụ nne gị. Nwee na-asị gịnị bụ ihe nzuzo dị n'oke akwa ha na-ebe? Ebere nwaanyị dị 91 tupu ọ na mmụọ. UGWUMBA ihe kwesịrị imeri ihe na-emeri. Ihe unu kwesịrị imeri unu na-enweghị ohere meri. Ma ife niile nne ma Iru Ugo a ife ọbụla nwa ma ụmụ kwesịrị imere nne ha onye ọbụla mechasịchara tijara. Sọ ife na-ewute anyị bụ na ọ nọrọzi mụnwa ụmụ m ka pesịrị mpe na ọ nọrọzi ka o rie ife ụmụ m bikos ụmụ m anụnwa abụọ mgbe oge ọbụla kpọtafa mụ na ya afọ na 1000 na 2000 na 3000 gotere ya ife na mbịa abịa ngwa gote Nwachukwu gote Chimaobi m nka ụnụ arụrụ ihe a this 3 building ahụ ọ pụtara ofu mbọsị ka m netara ya si amụma ka eke osi na ya dị mma last born anyị anapụta n'ụlọ ya kwesị igwe jee rụọ ọrụ m ụlọ ebe anyị abakwa ụmụ ọkpụ anyị oge ha ya aṅụ tii anyị niile na-amụ amụ onwe ihe na-eme n'ebe anyị abakwa ha ihe niile mama yọrọ m emezuru nye ya oge mụ na ya nọ na be ya o nwere obere ụlọ m lụkwara ya ebe a mbi wee mee 9 asị m ọnwa ebe a ka ụmụ ọkwụ ha ya agba ya okirikiri ya anọfebe ya mbọsị ọ ya agụ o kwuru ya aghọtara m ihe okwu maka ụlọ ya ka ọ gwara m maka ya mmanụ ka m rụọrọ ya ụlọ ọfụọ egbu ha m oge wee see ụlọ niile adị ebe wee bido elu ya mkpọọ ya mama ebidona m
elụrụ ụlọ ebido ịlụ ụlọ ahụ mama nọkwa ọ gaa di ya gaa negharị ya nenesikwa ụlọ ya inspect kwa ọrụ ojekwa nọta ọ nọkwa oje na-enene nrụba ụlọ runite a na-ehe okuzi na mama ya aba n'ụlọ o tezi ha aka mama anwụọ. Ọ bụ ka o si wee hapụ anyị dị ihe a. So n'ihe nji wee hụrụ ntutu taa sị na ihe o ji ọnụ ya wee kwu ebe ụmụ ọkpụ ha ya agba ya okirikiri mbọsị ya na mma arụ ya rụchapụ ya ọcha and na ụmụ ọkpụ ha ebuba mama ebe a ụmụ ọkpụ ha agba ya anọfebe ya ebe ahụ na mma emezuru ya amakwa na ebe ọbụla ọ na-afụkwa ihe na-eme ọ ya dị very very happy na mmezuru ya ihe niile ọ jụrụ m kama na ihe m na-ebele abụ ha maka na o nwere ihe emezuru ha kama na the bond, the love, the attachment between me and mama all the too much you may not understand. O nwere mgbe o ruru m na-eje nchọghị ịga ọfịs mama asị m bịa m sekuru ala o kpere m ekpere although I used to mme aga ọfịs ọsị m bịa ka ekpere m ekpere mgbe ọ na-ekpere m ekpere bụ mmemme travel na nchọ ịga obodo oyibo mmemme travel na nchọ fly out mgbe aka ọ na-ekpere mana na mụ na ya bi ebe a nchọ ịga ọfịs na-aga everyday na-anata everyday ọsị m bịa m sekuru ala ka ekpere m ekpere ọ naghị emebu etu a mana ebelieve na o nwere ihe ọfụ wee sị ka nyebe m that blessing steady. So akwa m na-ebe abụha na o nwere ihe mmemere ha kama na agwa m na mụ na ya agbake na mmeghe ekwe so na ọ sị nwa ya lụọrọ ya ọ nọ ndụ alụba ụlọ si lụọrọ ya ebe ụmụ ọkpụ ha ga-anọ ṅụọ tii anyị amaghị na ọ na-akwado nkwado ụlọ o nweghị ihe ọzọ bụ ihe ọ na-alak before ọ bịa nwụọ nka nothing even nke anụnwa ọ nọ na mọshụarị a na-eji afụ ya every month lukwa ebe a nsị ezinne m nọdụkwa ọfụma n'oge na-agbazite mgbe ị ga-esizi ebe a wee pụọ na ọkwa ya ọnụnọ na onwe ha ka a ga-esi mee n'ọka ebe niile bụrụ rali ụbọchị ọdụ na mma gị ọnwụ a ga-akpụ ndị Igbo na small celebration of life. Yes. Ihe ọ pụtara na adị ebe akwa. Onye kwuru? Mbọsị ọ nwere ibere akwa. Hey! Gịnị? Ife na-eme m anyị atụbada ya na mma anyị ga-anwụ. A sị gị nobody anticipated her death. Enwere onye ji tenwuru onwe ya even now. Ya nwere ka ebe kịta. Nje na mọshụarị fọcha ya na tubu ya fatucha Iru Ugo nne m Iru baby relax a na-akwadolu gị ọnọdụ maka na ọ na-ekwuli ya gbuo ọ sị ha mbọsị ya abụ ihe a ama na Chukwu ebuka ya echi m eze si ama nkwa niile ahụ ife niile anyị ji ọnụ gị na-ekwu a na-eme gbadoro gị ya ụzọ ụtụtụ mbọsị ụka nwa a na-ekwu ife a ọ wụsịrị arụ sasị ọnụ one of the cooks akene ya si ya mama ndị osisi ekenezina ya kama si kpebere ekpere ka ya ruo n'udo so
si bịa kpọrọ si n'elu gbara ọsọ gbarata that early morning and mama gave up. So I couldn't believe. I couldn't accept it. Na mama no one. I able mama bara Gabana hospital. Can the now show ka man on here doctor Merike Amen. But on getting to the hospital, the doctor confirmed that mama is gone. I was heartbroken. That was the end. Ịnọrọ n'ebe fada na-aka masị gee ntị na enwere mgbe ọ na-abụ oru okwu osi udo nke m ka m na-enye unu udo nke m ka m na-ahapụrụ unu. Ọ bụ Jizọs kwuru okwu a tupu ọ hapụ ụwa. Ya bụ okwu pụtara na mgbe ụfọdụ ọ bụrụ na nwoke ma ọ bụ nwaanyị na-achọ ịga obodo afọdebe na ihe na-eri ya nri n'obi abụghị ihe gbasara akụ na ụba, ọ bụghị ihe gbasara nke a ma ọ bụ nke ọzọ, kama udo nke ezinụlọ. Kịta ọ bụ na nyanwa na-apụzi, kedu etu ọnọdụ nke ụmụaka ndị ọ hapụrụ ga-adị kịta ọ bụ na ya bụ ọkụkọ kpuchiri ha dịka ụmụ na-enyezi ohere. Anyị kpọrọ ụmụaka John na Juliana Ọnụnkwọ ka ha biko kwe nne na nna ha nkwa n'ihe gbasara udo bụ nke nna ha hapụrụ n'aka nne ha, ugbu a nne ha ahapụ na ha. Ya mere kedu ihe unu na-eme n'ime ka udo nke ezinụlọ atọ atọ? Ngwa kwenu nne unu nkwa. Our family is a very peaceful family. Man no anọghị, man na anọghị. Udo as n'aka nna m na nne m wee bata n'ime anyị. Maka ya bụ nne m ọ dị ekwe ka okwu doro mụ na nwanne nwoke a. Nya bụ onye owo nwoke okwu si ji isiri mụ na ya na ọbịa kpechiri. Na-asị ya one ka anyị fọsịrị magodi ya mama mkpa na-ekpe ya bụ na adata udo ọ mapụnata apụ na family be late John Ọnụnkwọ and Juliana nwunye bụ nne m. Udo ha ụnụ amapụnata apụ ana nwekwana ihe ga-eme na ụmụnna di ya bata ka abịa gbarịa ya isusu. Nwanne na nwanne na-ese okwu mekwa uwe aka akpa ha doziri onwe ha onwe ebe ọ dịghị. So nya nkwa na-ekpe dat na udo ahụ ga-achị na ngwuru anyị, ọ ga-achị n'Eke, ọ ga-achị n'Orie, ọ ga-achị n'Afọ, ọ ga-achị na Nkwọ. Ha na n'ụbọchị na-anọ nya udo ga-achị. Onwe ihe ga-emereta na ndị dị ga-abatara anyị n'aha Jizọs. Anyị ada nwoke anyị onwe ha ezinụlọ ya dị as far as ọ bụ human beings bi ebe ahụ. Ada enwere misunderstanding, ọ nọ emekwa si dozikwa family ya amaghasị. Abụlị m onye isi udo eri ụwa maka na ọ bụgodu nnọọ ya na mmadụ ka ya na any of these my siblings ka ọ dị na mụ nwa ya abịa
ọ bụ na o pesachalụ m ife si m na ife asị otu ame ife asị otu ame nye ọ ga na rịpọtụ m ya na onye a mewulie ọmụ ya si ya mama sogodi ya bụ ndị ya na ya bi mama ebe a imeta akwụ ya imetaghị ya yes so na nkwa m na-ekwe ya bụ na ude anwa nọ n'enu ya ka ọ dị ndụ na nka nọkwasakwana ya na nke ọbụla ya esi n'aka m bịa Chukwu ya ekwe ka ọ bụ n'aka m ka ya esi nwa ọgba aghara ma sizie na ma ya nọrọ nọ ya ka anyị ji wee gbasaa nkwa m na-ekwe ya m na-asị na m na-ekwe na ọ bụ na a na-anụ ụwa anọ na ọkwa nyanwa ga-abụkwa nne m ọzọ ụmụaka bụ ụmụnne m abụrụkwa ụmụnne m ọzọ. Few months ago before mama nwụọ ebe 3 months before mama nwụọ mụ na mama nọ na-azụ ludo kwe m ihe bụ ludo mụ na mama nọ na-azụ ludo mụ na mama zụrụ first one mama agba m anyị azụọ second one agba anyị na-azụ third one mama afọ na nna ka ịgba ya ọkọtabezi ihe ọzọ imago ma onye a na-agwa brain ya ọfụgo na mụ ya agbazi ya na nka ọkọ o buzie ọkpụ wee na mama ewe brain smart gagharịa m brain onye ka ọ bụrụ na onye naba is to tell you who mama was, the type of brain, the smartness in mama. Tupu aga m soro ụmụ nwaanyị ọkpụ nwee ṅụtụrụ tii maka na oyi dị amara m na tii ha nke abalị a ọ ga-adị ka akamụ maka na eze Igbo zuru ka eme ọ ga-emeta ha mma karịa dịka a tụrụ anya ọ nara emetabu na mbụ mana ọkụ anyị ọna anyị ga-anwụsọwara ya mere na o ruo na mgbe anyị ga-asị nne anyị ka emesịa mama Iru Ugo Iru Baby n'aha ndị Ugwumba TV bụ ndị chịkọbara mmemme a anyị na-asị gị ka emesịa igwe niile jekọ n'ụzọ maka na anyị mara n'otu ụbọchị na ọ bụrụ na Kraịst abịaghị na anyị niile ga-enwe ụbọchị dị etu a mbọsị a ga-asị anyị aja na ara aja ọ bụ onye ọ bụ m ka ọ bụgo ngwanụ ka emesịa nụ afa na-etu ya karịrị akarị anya nwa gbawara igwe nwankwa awa ya ka aba nne m Ugo Ibe awa ya ka nne zuru ọha imegidere Chineke emewu oke ụmụ nwaanyị niile nọ n'ụmụ abụọ ikpokọnata ha ọnụ ka unu niile nọ na one umbrella amakwa na ebe ị nọ ị nwụrụ ọnwụ ndị nsọ amakwa na ị ga-adị ekpetekwara anyị ekpere dị kama ihe na-agwa gị bụ ababa nne m bụ na udo ga-achị n'ime ụmụ gị hapụrụ wee na nwe ihe ga-eme na ọgbaghara ga-abata n'ime anyị nne biko jee nke ọma mụ bụ Stone mụ Polycarp ọnụ nkwọ eze oke nwa na-efere gị aka si jee nke ọma na udo ga-achị n'ime anyị ama na arụ ga-adị ụma n'ebe na arụ dị ụma n'ebe nọ n'aha Jizọs. Ezinne ka o mesịa anyị na-asịrị baị baị daalụ ife imeelụ mmadụ n'ụwa Chineke ya emere onye alụgo mama na nlọ alụrụ ya na nlọ and nlọ nlọrọ ya ihe mmụọ m nyere m as interpretation nlọ ahụ bụ m ebezina na ebe ọ nọ dị mma na ebe ọ nọ kachasị mma onye bụ ihe nghọtara na nlọ ahụ lụrụ oge mma nwụrụ ọfụ alụrụ ya na nlọ. Iru Baby o ji egbe agba okwu ọnụ na-agba okwu egbe ego bụ ndụ iriri n'ọnụ iyirie n'ahụ ibia wee na anyanwụ gbawara igwe ada otutu nne mụrụ ọra o ji otu ihe eme ọgọ ihe sike ike akpọba Iru Ugo nne m jee ijego nke ọma ka onye kere gị nara gị ka ọ gọzie mkpụrụ obi gị n'aha Jizọs Kraịst amen.
Ezinne m nwanyị obiọma Iru baby Ezinne maala ife mụrụ nwa maala ife ka ụwa ka ọ dịba mgbe ọzọ n'aha Jizọs amen. Ezinne Iru Ugo Iru baby mama Ezigbo mama odozi obodo nwanyị fụrụ m n'anya mama m jee nke ọma. In short, nne bụ nne. Ugwumba.